Ndewonụ ụmụ Igbo, ndewonụ ndị ọma. Afa m bụ Amaka Ekwo. Abụ m ofu onye n'ime unu so na ndị na-akwado ntọnanị ọdịnanị na omenanị Igbo. Ndewonụ. Taa bụ 7th May 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo, anyị nọ n'ọnwa ife eke dịka Ọra Eze Nri si wee na-agụ ọgụ afọ. Chetakwanụ na mba niile dịgasị iche iche nọ n'ala Igbo nwekwa ka fa si agụkwa ọgụ afọ, nwee ife fa na-akpọgasịkwa ọnwa dị iche iche na-abụrọkwa ka Ọra Eze Nri si wee na-agụ. Anyị ma na Igbo bara ụba. Ndewonụ. Ah, fa ncha dị mma maka na mba dịgasị iche iche dị n'ala Igbo nwere mgbe dịgasị iche n'ọnwa na arọ fa ji edokwa mmụọ niile fa na-edokwa, na-emekwa emume niile dịkwa iche iche a na-emegasị n'omenala Igbo. Fa ncha dị mma. Ndewonụ. Mana n'izu Igbo tata bụ afọ, anyị ekene Eke kele ụwa, anyị ekene okike na mmụọ niile ya na okike na-alụ ọlụ fa erikakwa. Asị m taa bụ afọ, anyị ekene anị Igbo na anị ebe niile ụmụ Igbo bigasị wee na-achọ ife fa ga-eri. Anyị ekene mmụọ niile anyị na fa yi wee bịa ụwa, fa erikakwa. Mmụọ niile na-eche na-edu anyị, anyị na ezinụlọ anyị, anyị ekene fa ncha wee na-ayọ fa biko dododo o nwee ka anyị si wee mejọ fa, fa biko anyị edoo fa obi. Anyị na-ayọ fa biko ike agwụkwana fa n'ọlụ niile fa na-alụ na ndụ anyị, na ndụ ezinụlọ anyị. Ndewonụ, ndewo. Anyị ekene chi anyị. Ndewo. Anyị sịkwa ka afọ tata ka anyị be nna anyị na anyị ebe anyị bigasị na chi anyị kweta na anyị bụ mmadụ dị ndụ na ana ndị dị ndụ taa, na anyị ga-eketa oke na ana ndị dị ndụ. Anyị ga-eketa ezigbo oke na anyị ga-alụ ife anyị bịara n'ụwa elu. Ndewo. Nsị na nkụzi nke taa bụ be ndị ichie. Be ndị ichie, gịnị bụ be ndị ichie? Ị ma na anyị na-achụ àjà na be nna anyị n'ala Igbo, anyị na-akpọkarị ndị ichie. Anyị ma na ndị ichie bụ ndị nwe ezinụlọ anyị, anyị na fa na-anọrọzi gafegolu nọ na nọzi na be ebe anyị na-akpọ be ndị ichie, na-abụrọ na be ndị dị ndụ. Ndewonụ. Ọ na-adịbụ mmadụ bụ isi ụwa rue mgbe ọ ga-apụ, ọ ga-anwụ. Ọ na-adịbụ mkpụrụ obi ya, mkpụrụ obi ya ya the soul, ọ pụọ, ọ na-anaba nachie n'isi iyi ebe o si bịa. Mmụọ mmadụ bụ spirit na-adị nọdụ maka na ọ ka na-afụ anụ arụ ya anya, ya akwa o yi n'ụwa. Ọ ga-anọdụ emebe ihe gbasara onyinye anụ arụ ya, akwamozu na ife niile a na-eme. Ọ ga na-agagharị na-eje na-ana. Ọ ga na-abịakwute ndị nwe ya, ụmụnne ya na ndị be fa. Ọ ga-afụ ife niile a na-eme maka ya, ka esi akwado akwamozu. Ọ ga-esokwa na-akwado ya na mmụọ na-akwadokwa akwamozu ka a ga-esi wee nie anụ arụ ya. Mgbe anwa ụfọdụ, ọ bụ na ị nwere onyinye a bụ na o nwe onye nke gị pụgolu, ị ga na-afụ, ọ ga na-abịa, nwekwa ka na-abịa na-ezighị ozi, na-agwa gị ụmụ ife ka a ga-esi wee nie ya. Nna m anwụgo. Ee, ife ga-eme bụ na enyi si onye nwa dobe anụ arụ ya n'anị, ọ ga-enwe ife dị ka ikpe. Ị ga-afụ ndị dị ka ndị ichie abịa nọdụ, edobe onye anwa n'oche, onye anwa nọdụ n'oche, ebe ife dị ka ikpe. Onye nwa ka ga na-anọ, mmụọ onye ka ga na n'ụwa na-agagharị. Ọ bụrụ na emesi akwamozu ya, yipụsị akwa, ị ga-afụ mmụọ onye ga-ebido malite ije njem ịna na be ndị ichie. Mana ọ bụrọ mmụọ niile na-ananwụ. Onye akwala ọfụma, onye bili ezigbo ndụ na onye akwala ọfụma na-ananwụ ka mmụọ ya na-adị naba be ndị ichie. Maka be ndị ichie bụ ife dị ka ndị ụka sị na na-enwe ife a na-akpọ eluigwe, mana n'ọdịnala Igbo, be ndị ichie bụ ife ya akpọ dịka ezumike, ebe onye bili ezigbo ndụ, akwala ọfụma, enile ọfụma, ebe anwa ka ọ ga-ananwụ wee jebe njem. Njem ahụ ma etekakwa, wee gafelu na na ndị dị ndụ wee gabazie. Ọ dị parallel, dịka na ndị dị ndụ dị otu a, nke ma dị otu enyi, ọ dị opposite and farther meet ụzọ anwa, o wee naba be ndị ichie. Ọ nalụ be ndị ichie, a ga-abịakwa kene anya, sị ya nnọọ. Ị ya afụkwa ndị ga-abịa pụta kenesie anya. Ebe anwa dị adịrọ ka ebe a. Ebe anwa dị peaceful. Ugboro ole m fụgolu be ndị ichie, ọ dị peaceful. Ọ bụrọ agha agha na-eme ebe a, ife niile dị in order. Ọ bụrọ mmụọ niile onye bi nwụlụ n'ụwa na-ananwụ be ndị ichie. Ịma nje dị ma njem dị ma ọ bụrụ na ebiri ọfụma na akwara ozu ọfụma, mmụọ ma ama nganwu dị njem ịbaba gaba ụzọ esi ana be ndị ichie, ọ ma nganwu, ọ ma fụ ya. Ọ dị mkpa, ụmụnne m, na anyị biri ezigbo ndụ n'ụwa ka anyị mmụọ anyị anyị bisie, ka anyị wee mmụọ anyị wee zuo ike, ka ọ ya alụ mmụọ onye ka ji nwa ajọ mmụọ rinne. Mmụọ na-ana nwụrụ erika na-agagharị bụla ajọ mmụọ sozielu banyezie n'ajọ otu, onye ka ji nwa ajọ otu nọ wee na-emebizi ife n'ụwa. Ajọ mmụọ erika ya. Ọ dị mkpa na anyị biri ezigbo ndụ ka mmụọ anyị wee zuo ike, ka ọ wee nanwụ ebe ndị ichie. Ọ dịkwazi mkpa na o nwe onye nke gị gafeelụ dịka nwụrụ, nne gị na nna gị, na ịkabala arụ, ma nwanne gị na ịkabala, ma ife dịka nwaada na be unu na ịkabala arụ, ka ọ n'ike gị ra, gbaa mbọ na enili ya ọfụma na akwali ya ọfụma. Onye bisiri ndụ a na-akwara ọfụma, mmụọ ya ada ananwụ, mmụọ ya na-adị na-agali, maka onye pụ n'ike, mmụọ ya ada ananwụ be ndị ichie. Ya be ndị ichie n'ọdịnala Igbo chazikwa ikpe onye n'igwe rest in peace a na-adị na-ede ebe anwa ka nwa Igbo ọbụla kwesịrị ije ma o bisie ụwa jee ezumike. Ọ dịkwa mkpa na ọ bụrụ na nne gị na nna gị nọ na ịkabala arụ na fa bisie pụba, na ị mere ihe ị ga-eme ka ị kwa akwa ọfụma, ka omenala unu na ọdịnala unu si akwa ozu, na o nwere ife gbochilu fa. Ọ nya ka o jikwa dị mkpa na a na-ajụ ase. N'ọdịnala Igbo, a na-ajụ ase. Ọ na-adịbụkwanụ mmadụ nwa nwe a na-ajije jụkwanụ ase. Onwe ife o debere a ga-emezi, onwe ife na-adịrọ mma a ga-edokwa, a na ọ dị mkpa na emelụ, maka ọ bụ na edoziro ife o dobesịrị, dịka ọ bụrụ onye kere ike na edoziri ife o dobere, ọma nna mmụọ ya ama nna nwebe ndị ichie nwee ike onwe ife gadosiri ya enwe ekwesị itibisi ife anwa, mezie ya ọfụma ka o welu na nwa ebe ndị ichie. Ọ dị mkpa maka cheta ee na ịma mbụ nna ya ụzọ wee mụ diọkpala. Ọ bụrụ na ị niro nna ya kwa nna ya ọfụma, ama na ama nne ya ọfụma na ama nkwa ya ọfụma, ọkwa ịghọtara ya. Ndewo. Ọ dị mkpa na ịgbalụ mbọ na nne gị na nna gị na fa nalụ ọfụma na be ndị ichie, maka na o nwere ife ọ ga na fa ga na-alụlụ gị na be ndị ichie, mana ọ bụrụ ife m ga-ekwu maka ya n'ụbọchị taa. Ndewo ụmụ Igbo. Ọ ga-adịlụ nwoke mma, ọ ga-adịlụ nwaanyị mma. Ka unu ụra bụ ndị na-esonyelu m na-atụsa ozi m nke anyị ama mfu. Anyị ejidesi ọdịnala anyị ka ọdịnala anyị amaka. Akwụkwọ na ịghọta ọdịnala Igbo, ị maa na ndị gboo ma ife rinne, na ndị gboo dịkwa ghọtara ife dị na mmụọ ọfụma ọfụma. Ndewo. Ọ ya adịla anyị niile mma, ma gị bụ nwoke ma gị bụ nwaanyị na-esonyelụ m ebe ọ bụla i si esonyelụ, bụrụ nwa Igbo na-atụsa ozi, na-akwado ọdịnala Igbo na omenala Igbo. Ọ ya adịla anyị mma na eke na orie na afọ na nkwọ. Ọ sị na ife niile anyị niile tinyere aka n'izu a bụ ife dị mma, ife na-eweta udo, na-eweta agamniru, na-eweta ọṅụ. Ọ sị ma ọ ya agazi na anị be nna ya, na anị ukwu nne ya, na mmụọ niile gị na fa yi, anyị na fa yi, na chi anyị ga-akwado na ọ ya aga, na ọ ya aga n'eke, ọ ya aga n'orie, ọ ya aga n'afọ, ọ ya aga na nkwọ. Ndewo na ụmụ Igbo. Ọ ya adị na mgbe ọzọ mgbakọ mesịa.